Igbo kelenu, Igbo muono, Igbo zuono, Igbo bikano. Alright, onye ọbụla bụ onye Igbo kwesịrị inwe aṅụrị. Ị kwesịrị inwe aṅụrị na-ajọli mgbe ọbụla ifu nwanne gị obi ọma akpa gị. Ọ bụrụ ifu nwanne gị obi a na-afụ gị ụfụ, obi a na-ata gị kịrịkịrịkịrị. Ihe awụ Ogbuefi I go talk na Chief Imo. Ihe awụ wonderful collaboration. Wonderful collaboration. Eru ha na ebe m sojire gas asịa. So therefore we are trying to tell you people, ọ bụrụ na Igbo onye Igbo na-afụrịta n'onwe ọnụ n'anya. Gbam, emegbula nwanne gị. Gbam, erile ihe ị kwesịrị inye nwanne gị ga-erie ya ka ị wee rigide ya. Onye furu ezi ụzọ kwa ya gosi nwanne ya. Ifu ihe nwanne gị na-eme, ife ọ na-eme ka m na-eme. Can't you see we are happy about ourselves? Obiọma na-akpa anyị. Anweghị mgbe m ga-aga m azawa Ogbuefi, ya nwa agaghị aza Chief Imo. He will answer Ogbuefi, m aza Chief Imo. Ọ ya ga-eji wee mee gị nchịkọta aka ọrụ wee nye ọma mere ya agba ofu. Ọkwa na enweghị obiọma na enweghị joy n'ime na-ebute ọnwụ ike. Ịmasa anaghị aga n'iru. The success starts from your heart. Ọ bụrụ na obi gị adịrị ọcha n'ebe nwanne gị nọ, there is no how you can progress. Ịma nga n'iru. Gaa ụlọ ekpere ọsọ gị ga-agbape kii niile a ga-agbape, you can never. Chụọ aja ọsọ gị chụọ. Ihe ọbụla ọsọ gị chụọ na aja. Ịchụcha aja aha tụgharịa chụọ. The key to your success lies in your heart. Nwee obi ọcha n'ebe mmadụ ibe gị nọ. Ka Chineke nwee ike gọzie gị. Happy Christmas to all our Igbo brothers. This Christmas Chineke ga-ewetara anyị ngọzi pụrụ iche. Ọ ga-enye anyị ihe akụ na ihe enwenwe. Ndị na-abata unu ga-alọta n'udo. Ụmụaka anyị niile. Ịma na Imo a na-ekwuka ịhapụ ịtọghịkwana ka isi nye obereta ọtọgịrị ịwụrụ jere ka kwuo na ya nọ ha n'ife na ya nọ ha na Senate House. Ihe anyị na-ekwu owu jirikwa m aka n'olu ga-ama n'ụmụ Igbo bụ Igbo. Unu ma na ọka ya nkụ n'ọnụ mụnwa na onwe m ana m eji nwa enwe ya anyị na-agwa ụnụ bụ ka anyị fụkọta na onwe anyị n'anya. Kwado nne nwanne gị, kwado ifu nwanne gị n'ihe ọ na-eme, kwado ihe na-enwekwa n'ebe eji m ekwuru n'anya ukwu na nchugo na nchuda enweghị ebe eji eje. Mana ọ bụrụ na anyị bekọta ọnụ, jikọta aka ọnụ na-eme ihe a dịka ofu na ofu obi. It lies under the heart. The success lies under the heart. The success lies under the heart. I will ofu obi a na-eme ihe. Ọ na-akpọ Chief Imo dị ihe a. Ọkwa Ogbuefi dị ihe a. Imo enwe ndị si na Naịjirịa ọkpọ. Na ya ekwesịghị okwu ụzọ aga. Ọkwa Imo ahụrụ m ọkpọ onye aji m. Ngwanene ndị Imo ọ tụọrọ m ọkpọ jirizi aka ya were ile ugo eze gị ọnụ. Ị mara ya etiwapụ ibi ọkụ. From the first day his program, I started liking it. And ya mere m ji aga n'ihu. So you were a comedian, like your fellow comedian. Gị bụrụ onye na-akụ egwu, gị hụ egwu nwanne gị support. Imo hit egbuo m. Ya gbuo gị asị m ya gbuo gị ya gbu pretu ga-egbu pretu. Imo esi hit gbuo m. Asị m ya egbu kọrịa ga ọ wụ ya gbu pretu, ya egbu fọgọ. Imo amụghọ nka mụ na-esi n'ọrụ na-anụ isi ego. Ijikwa n'ụgwọ ọgwụ ego ya dị mma, ma ọ na amaghị eji ụgwọ. Maka otu ede onye ji ụgwọ ọgwụ ego ị na ya ere ọgwụ. Na ife dịrị ya na-ewe arụ ahịa kwadosikwa ike tupu mmadụ echebe echi iji egwu ọgwụ ego na ọ naghị eji egwu. I want to be ọgwụd. He can't be ọgwụ ego. Onweghị ka akwa ọgwụ ego. Onye nwaanyị nọnyere unu. We love you all. Happy Christmas. Happy Christmas to you all. As you celebrate this Christmas, New Year ga-akpọ anyị niile ihu. Amen. This year will never see our end. Amen. Rather we will see the end of this year. Amen. And jump into next year. Onye ọbụla bụrụ gị ajọ ihe n'obi si na 2019 na n'abalị 2020 ọkwụ ya atọ ya na 2019. Amen. Anyị cha ya aga n'ihu for 2020 garụkwa n'ihu na-agbada. And watch out Ogbuefi na Imo 2020 ọ ya dịkwa egwu. Ndị Igbo ekele m unu. Ha ekele. Ndị Igbo anyị kele we unu. Ha ekele. Anyị gaba ekọtụrụ unu. Alaba ekọtụrụ gị. Ha ekele. Imo onye iwu nwaanyị nọ. I know. I know the fan side.